na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne nna Kristi otu dị Jesu, tata bụ ụka nke 27 n'oge na-adabaghị n'emume ọbụla n'afọ abụọ nke ụka. Anyị na-achụ aja misa maka ụmụaka amụbara amụ ka Chineke chekwaba afa maka ndụ nke o nyere ha dịka ndị karizin si wee yọọ ya. Na-ayọkwazị maka ezumike mkpụrụ obi Pastọ Benjamin Chidi Dike dịka Nkechi Ebere na ezinụlọ ya si yọọ ya. Ka anyị natazi isi etinyekụzi mkpa ndị ọzọ anyị bụ n'uche. Ụmụnna, ka anyị kwado onwe anyị ka ọ maka nnukwu eme nke Eucharistia site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị loghala elogha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'elu kacha enu. Udo dịrị mmadụ ihe ha na-atọ Chukwu. Anyị etoro gị, anyị kwupụta arụma gị. Anyị esekpụrụ gị.
ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, ijiri uche gị nye ihe niile ọnọdụ ya n'elu ụwa, nke na onweghị onye nwere ike igbochi uche gị. Chineke pụrụ ime ihe niile, onye dị mgbe ebighị ebi, afọ ọma ị na-emere anyị karịrị ihe ọbụla anyị kwesịrị ka emere anyị, ma ọ bụ ihe anyị pụrụ ịtụ anya na a ga-emere anyị. Anyị ji umeala arịọ gị ka ị gbaghara anyị mmehie anyị niile nke na-anyịdo anyị n'obi. Biko nyekwuo anyị ngọzi dị iche iche nke anyị apụghị ike ịrịọ gị, site na dịnwe anyị Jesu Kristi nwa gị, gịnị ya na mmụọ nsọ dị ndụ na-achị, Chukwu, site n'ụwa ta ụwa niile. Amen. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Jenesis. Inwenụ Chineke kwuru sị, ọ dịghị mma ka nwoke nọ naanị ya, aga m emere ya onye ya na ya ga-anọ, onye inye aka nke kwesịrị ya. Ọ bụ aja ka di nwenụ Chineke ji kpụọ ụdị anụmanụ niile na anụ ufe niile. O dutere ha ka mmadụ ahụ nye ha aha. Aha ọbụla mmadụ ahụ kpọrọ anụ ọbụla bụ aha ha na-aza. Ma n'ime ihe ndị a niile, o nweghị onye inye aka a chọpụtara kwesịrị ekwesị nye mmadụ ahụ. N'oge ahụ, di nwanụ Chineke mere ka nwoke mbụ ahụ daa ụra. O wekwara otu ọgịrịga site n'ọgịrịga nke nwoke ahụ nwere, ma o mechikwara ebe o siri wepụta ya. Otu ọgịrịga ka o ji kpụọ nwaanyị, dutere ya nwoke ahụ. Mgbe nwoke ahụ hụrụ nwaanyị ahụ, o tiri mkpu sị, nke a bụ ya, nke a bụ nnọọ otu n'ime ọkpụkpụ dị m n'ahụ. N'ezie, ọ bụ anụ ahụ m. Aha a ga-akpọ ya bụ nwaanyị, n'ihi na o sitere n'ahụ nwoke wepụta ya. Ọ bụ nke a mere nwoke ga-eji hapụ nne na nna ya, ka ejikọta ya na nwunye ya, ka ha abụọ bụrụ otu anụ ahụ. Okwu nke ose bụrụ ụwa. Ngọzi ga-adịrị ndị na-atụ Chukwu egwu, na-eso ụzọ ya. Ihe aka gị kụtara ka ị ga-eri. Aṅụrị na agamnihu ga-abụ nke gị. Nwunye gị ga-adị ka osisi vaịnị na-amị mmiri n'ime ụlọ gị. Ụmụ gị ga-agarube oche nri gị ka osisi oliv. Otu a ka esi agọzi ndị na-atụ Chukwu egwu. Ka Chukwu si na Zayọn gọzie gị, ka ị hụkwa agamnihu nke Jerusalem, dịkwa ndụ hụ ụmụ gị.
ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi edegara ndị Hibru. Ma n'ime Jesu ka anyị hụrụ onye mere ka ọ dị ala nwa oge karịa ndị mmụọ ọma, ma ugbu a ejiri etuto na ebube ya okpueze, maka na o were onwe ya nye n'ọnwụ. O sitere na amara Chineke nwụọ ọnwụ maka nzọpụta mmadụ niile. Ebe ọ bụ na Chineke bụ n'obi ịkpọbata ọtụtụ ụmụ ya n'otito, o kwesịrị ekwesị ime ka onye ahụ ihe dum dịrị na onye ahụ ihe dum sitere na ya dịrị zuo oke site n'ahụhụ. Ebe ọ bụ onye ndu ga-akpọbata ha na nzọpụta, ọ pụtara na onye ahụ na-edo nsọ na ndị ahụ a na-edo nsọ si n'otu agbụrụ. Ọ bụ ihe a mere na ihere emeghị ya ịkpọ ha ụmụnna ya. Okwu nke ose bụrụ ụwa. Onye ọbụla hụrụ m n'anya ga-ejidesi aka ike n'okwu m. Nna m ga-ahụ ya n'anya, anyị abịakwute ya. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma asọ nke Mak dere. Ụfọdụ ndị Farisii bịakwutere Jesu iji nwanee ya. Ha jụrụ ya sị, o megidere iwu ma ọ bụrụ na nwoke gbaa nwunye ya alụkwaghịm? Jesu jụrụ ha sị, gịnị ka Mozis nyere unu n'iwu? Ha zara ya, Mozis kwenyere ka nwoke dee akwụkwọ alụkwaghịm nye nwunye ya n'aka, bịazie chụlaa ya. Jesu wee sị ha, ọ bụ n'ihi ekweghị ekwe unu ka Mozis ji dere unu iwu dị otu a. Ma site na mmalite okike, Chineke mere nwoke na nwunye. N'ihi ya ka nwoke ga-eji hapụ nna ya na nne ya, ha abụọ wee bụrụ otu ahụ. N'ihi ya ha abụghịkwa abụọ, kama ha bụ otu ahụ. Ya mere, mmadụ ekewakwala ihe Chineke kekọtara ọnụ. Mgbe ha banyere n'ime ụlọ, ụmụazụ ya jụrụ ya ajụjụ ọzọ banyere okwu a. O wee sị ha, nwoke chụpụrụ nwunye ya gaa lụrụ nwunye ọzọ, ikpe mara ya, maka na ọ na-akwa iko megide nwunye ya. Otu aka ahụ, ọ bụrụ na nwaanyị ahapụ di ya lụrụ di ọzọ, ọ na-akwakwa iko. Ndị mmadụ na-akpọtara ya ụmụ ha ka o bikwasa ha aka, ma ụmụazụ ya na-egbo achụsasị ha. Ma mgbe Jesu hụrụ ihe ha na-eme, o jiri iwe baara ha mba sị, hapụnụ ka ụmụntakịrị
na-abịakwute m, unu egbochi na ha, n'ihi na ọ bụ ndị dị otu a nwe alaeze Chineke. N'ezie, onye ọbụla na-anabataghị alaeze Chineke dịka nwata ntakịrị enweghị ike ịbanye n'ime kuru ha n'aka, enweghị ike ịbata n'ime ya. Jesu kuru ha n'aka ya, bikwasakwa ha aka n'isi, gọzie ha. O wee kuru ha n'aka ya, bikwasa ya aka n'isi, gọzie ha. Oziọma nke oseburu ụwa. Ka anyị si n'oziọma nweta mgbaghara njọ anyị. Praise the Lord. Hallelujah. Ndị be anyị si n'inu na-achọba isi ọgụ. Ebe ka eje chọta ya. Ejebe ebe na bụ ọkpụ ụzụ maka tata ụka chere anyị ihu n'ebe alụmdi na nwunye nọ, marriage, and dịka asụrụ ya n'ọnụ oyibo na ọ bụ an institution egedegwu ewubela. Culture ọbụla, ụka ọbụla, obodo ọbụla na-eme ihe gbasara marriage. Mana anyị maara dịka a gwara anyị na bido na mbụ na ọ bụ Chukwu dobere ya, o mee ha nwoke na gịnị na nwanyị. I ruo na book of Genesis chapter 1, ọ kọrọ anyị okike ụwa wee sị gọziela anyị ka Chukwu si wee kee mmadụ, and oke mmadụ nwoke na nwanyị ka o mee gịnị ka o kere ha, mana ọ kọwara anyị ọfụma. Tata chapter 2 ka a gụrụ ebe Chineke bịa kọwazie ya ọfụma ka o si wee kee nwoke na gịnị na nwanyị, maka ọ sị na chapter 1 nwoke na nwanyị amaghị ma nwoke na nwanyị ọ dịkọdoro ọnụ ka emere ha iche iche. So mana chapter 2 ka ọ bịazi saghe ya ọfụma wee gwa anyị na o bụ ụzọ kee nwoke. N'ime ihe niile ekere ka o nwere nke yiri nwoke, o nwere nke nyere nwoke ọṅụ, nwoke a nọrọ machu ihu, o wee sị na ọ dịghị mma ka nwoke na ọsọ naanị ya, o wee mee gịnị, mee ya nwa ọla ha ụla, o wee mmiri ofu mkpịsị ngụgụ wee mee gịnị, wee kee nwaanyị. Mgbe nwoke lahụchara wee mụpee anya wee fụ nwaanyị, wee fụ onwe ya n'ime nwaanyị, wee sị nke a bụ ọkpụkpụ si na gịnị na ọkpụkpụ m, nke a bụ ahụ si na gịnị na ahụ m. And ife ọ pụtara dịka esi kọrọ anyị abụ na ha na-abọ na omenala ndị Juu ji wee kwu ya, maka na ebe esi translate wee kọwara ihe abata n'ọnụ Igbo, na ha bụ the same nation, the same dignity, the same origin, no division, enwero nkewa. They only complete and complement each other. Fa mejupụtara gịnị onwe ha. Ọ nọ ka iwetazie mmiri na cement wee wee ya aja, ha na-aba mee gịnị anọkọ ọ bụrụ concrete. O nwere ihe dịzi iche iweta ya ọ bụrụ ofu, n'otu ya ka ọ dị n'etiti di na nwunye. So mana anyị na-anya sinsi afọ ekechara nwoke na nwaanyị, nsogbu bido na-adị. Anyị ma nke bido bute Adam na Eve, nwoke na-eme ka o dobe iwu, nwaanyị wee jee ekwensu ghọrịa ya ọta mkpụrụ isi ya si natana. Mgbe a jụbaziri Adam, o mebe accuse nwaanyị alụba ajụ aka. So otu a ka ọ dị wee na-agbada wee ruo n'oge nke Moses. By then enwego nwoke na nwaanyị nọ nwee nsogbu, nwoke achụpụ nwaanyị mee gịnị nụrụ nwaanyị ọzọ. So it became a problem. Ije na Deuteronomy fụ ebe Moses na-achọ ka ọ kọwara ndị mmadụ na ọsọ maka nnupụ o nwere ka o si wee kwu ya, mara m ihe eji kọwa ya n'ọnụ Igbo. Nwa amasị njefu ụkwụ ka nwoke ga-eji wee du na nwaanyị, mana nke ha kwotu tata
so the debate na-aga n'ihu wee ruo n'oge nke Jesu maka Moses na-agba mbọ ka o protect ụmụ nwaanyị maka mgbe ahụ ihe ahụ ekwuru mgbe o nwere ike nwoke nọkọtazi ya sị na Moses na-edere ya n'iwu Moses na ị nwere ike ịchụnye nwunye gị ma ọ bụ na o meghị gịnị na ọ maghị eme afọ akọwaghị ya ọfụma ma ọ bụ na o nupụrụ o ji esobe nwoke ọzọ ka ọ bụ na ọma ha wee si nri ka ọ bụ na ọma ha kwuo okwu. So for any kind of reason ụfọdụ the liberals nwere ike iji eme gịnị wee chụọ nwunye fa, and nke ọzọ kacha njọ bụ na oge ụfọdụ ha chụọ nwunye fa afọ ha nụrụ nwaanyị ọzọ, nwaanyị a na-akpagharị o nwezi ike onwe nwoke laikiri anụ chọọ ka ọ nụọ ya ọfụnya na nwoke ahụ jee rịpọtụ na ọ na-eme gịnị na nwunye na-agba n'ụzọ were okwuta mee gịnị tugbuo ya. Moses wee sịfa ịchụba nwunye gị mee gịnị denye ya akwụkwọ onugọtara and ọ ya ka ha kwuo otu tata wee kedu ife Moses kwuru gwara unu wee sị ya na ọ sị ya ọ bụrụ na onye na-achụ nwunye ya mee gịnị ya dee ya akwụkwọ sị ya na ife o ji wee gbuo unu ya maka gịnị ekweghị okwu unu ọ na-akụziri unu ekweghị eme gịnị ekweghị anabata. Mana ka ejebe n'isi mbido ụwa unu jeta John chapter 1 verse 1 dịrị gbagobe in the beginning was the word ọkụ ya okwu ahụ wee binyere anyị wee mee gịnị wee bụrụ mmadụ and ọ bụ site n'okwu ahụ ka eji wee mee gịnị wee kee ụwa and okwu ahụ emere ahụ wee binyere anyị bụ onye Jesu Kristi onye a na-ajụ ajụjụ a and ọ bụ site na ya ka esi wee mee gịnị wee kee mmadụ n'okike ụwa. O wee sị ya biko ka anyị chigha n'azụ ebe ya nọ wee kee mmadụ ka anyị mara ihe Chineke bụ n'uche. O wee sịfa in the beginning, but from the beginning of the creation, God made the male and again female. For this reason, a man shall leave his father and mother and be joined to his wife. The two shall become one flesh. What God has joined together, mmadụ emena gịnị ekewakwani ya. Na bido na mbụ Chineke mere ha nwoke na nwaanyị. Nwoke hapụzi ya nne na nna ezinụlọ ya o jekwuru nwunye ha na-abịa gịnị abụrụ ofu ahụ ha bụrụzi mmadụ na-abụ. So ife Chineke jikọrọ ọnụ mmadụ emere gịnị mmadụ ọbụla ekewakwani ya. So no ya bụ original intention of God. Mana anyị mana tata alụmdi na nwunye na-enwe ọtụtụ nsogbu, two major problems or difficulties or face challenges na marriage bụ number one bụ divorce. Ekewa anụ tata eme gịnị ekewa echi. Nke abụọ bụ na Chukwu mere ha nwoke na nwaanyị mana ụfọdụ nọzi tata si na nwoke nwere ike nụọ nwoke nwaanyị eme gịnị ha nụọ nwaanyị. Ụfọdụ si na nke ahụ sịrị na nke ahụ epeka na inwekwuziri ike nkịta gị sọ gị ịnụọ ya. Ụfọdụ na-anụzi nkịta, ụfọdụ na-anụ busu, ọfọdụ ama ma ụfọdụ anụ ọkpụ na flawa na ukwu osisi dị na so these are confusions in the world na-eche alụmdi na nwunye na ezinụlọ gịnị aka mgba. Mana anyị na-anya from intention ebumnuche Chineke, nkewa na ịnụ ọtụtụ nwaanyị adịrọ na plan, original plan ebumnuche Chineke na mbụ. Ihe dị na ebumnuche Chineke na mbụ bụ ekewa na ịdịkọ n'otu nke gịnị alụmdi na nwunye, one man one gịnị one wife, nwoke na nwaanyị ofu nwoke na ofu nwaanyị ka o kelefa. And ụka wee na-akụziri anyị na man is created in the image and likeness of God. Ekere nwoke ọ mmadụ na oyiyi nke gịnị Chineke, oyiyi na ịfụnanya Chineke. Onye n'ime ya bụzi gịnị ịfụnanya na onwe ya. And ebe ọ na Chineke kere mmadụ nwoke na nwaanyị ka ha wee bikodo fụ onwe ha n'anya bụrụ otu, na ịfụnanya na ịdịkọdo ọnụ dị n'etiti di na nwunye na-egosizi ịfụnanya na ịdịkọdo ọnụ dị n'etiti Chineke na gịnị na mmadụ. Remember, God created man in his own image and gịnị likeness. So n'otu ịfụnanya na ịdịkọ n'ọnụ
si wee dị n'etiti Chineke ka o si wee were ya wee hibe n'etiti gịnị di na nwunye. Therefore, na ị na-anya n'ezinụlọ di na nwunye na-ebi ọfụma, ị na-afụ the image of God, the image of love, the image of unity between God and gịnị and the church. Praise the Lord. So n'ebe ọ bụ na o nwere ihe pụrụ ike wepụ anyị n'ịfụnanya Chineke, na o kwesịrị na o nwere ihe ga-ekewa nwoke na gịnị na nwaanyị ejikọrọ aka ọnụ n'ime gịnị n'ime ụka. Ọkwa n'ife a na-akụziri anyị n'ezi anya n'onwe anyị. Oge ụfọdụ ahụ niile anaghị adakọcha. Enwere ebe ị ga-eje katakịta ịzọka ya okwute okwu ọfụ ụfụ, ahụ ndị ọzọ ama nnabata ya, mana okwu vụtara mfụma arụ. Covid a na-ewu kịta imi na-ekuta maọbụ aka na-ebikata, ọ na-eme gịnị, ọ na-enye ahụ niile nsogbu. Ị ga-ejizi maka na ọ bụ aka gị bitara maọbụ imi gị kutara wee jekwuruzie onye na-akwado ma wee sị enye were mma beliko ọgụ ọkara na-abụ ife a na-eme bụ ọ dajuo gbajuo dọlụ, ewere ụkwụ chọba ihe mee gịnị dabara na mmiri. Aṅụ ọgwụ nke a ejekwuru dọkịta nke a jekwuru nke a, ụfọdụ ọ karịa ebute ventiletọ ọkwa ya wee na-eme ka e wee mee gịnị ka e wee chụpụ ihe a bataranụ na-enye nsogbu, ka ahụ niile wee mee gịnị wee bụrụkwa otu. A na-eme ụdị ihe a na-anụ ndị na nwunye, mana ọtụtụ mgbe bụ convenience, ọ bụ ghara na ọ dabaha onye ọbụla to ya tent ogene o Israel. Ọkwanụ maka adị mma dị na anyị na Chineke n'oge ụfọdụ ife ụfọdụ adabata kpatara Chineke ji wee dobere anyị ebe anyị si wee na-take care of it. Ife dịka na confession, baptism, awụchapụ anyị njọ ka anyị na Chineke wee mee gịnị wee dịkwa na mma. Mana abịa na marriage, ọnụnụ na nwunye anaghị echeta ụdị aha na enwere ihe dịka forgiveness, na enwere ihe dịka humility, na enwere ihe dịka ịgba mbọ mmalụ ma o nwere ụzọ a ga-esi wee mee wee sụọ mbana wee mee gịnị wee rie ya. N'ife ọ na-abụ ụbọ especially anyị nwapụtaziri obodo oyibo, ịma na ndị be anyị mụta ha eme gịnị ha agbakarịsịa. So ị na-anya otu Chineke si wee kọwa ya, ịfụ na marriage is not just a physical union, it is spiritual, it is emotional, union of the mind and heart, union of the spirit, and union of the body. Mana ọtụtụ ndị ebe a na-elekere anya abụdị gịnị the union of the body. Hey, o nwere ụbọchị nọ na Nigerian na-agba, onwe ndị na-agba akwụkwọ nsị ya, kedu ihe kpatara iji wee nụọ nwunye gị? Ọ sị fada, inekata ya sọ mma sọsọ beauty, so enwezi ya problem na beauty ya fe ma na marriage ya na ọkwa ya. So ụmụnne na Chineke, Jesu wee gbadatazie wee sị anyị na nchịkọta ya, ọ bụrụ na unu anabata ha alaeze Chineke dịka ụmụaka, ịma na nsogbu ma gịnị dị. We need to humble ourselves and accept the teaching of Christ, the teaching of the church. And owe na-asịkwa anyị n'otu aka ahụ ka anyị rapụ ụmụaka ka ha bịakwute ya. And that means that every marriage must be open to gain procreation. Ọ ya ka o ji wee dị njọ abortion a na-eme. Ọ ya ka o ji wee dị njọ di na nwunye na-ebi fadị n'anya ife ụkpụrụ fa na-atọrọ ụmụaka. Na omume di na nwunye ga na-eme ga na-akpọkọta ụmụaka nso n'ebe Chineke ma gịnị nọ. Ọ ife o kwesịrị. Asịrọ gị Jesu sị achụpụzị na ha kama mee gịnị kpọtara mfa ka mme gịnị ka ngọzie fa. Praise the Lord. So n'ụbọchị taata anyị ji oghere a wee na-ekpe ekpere wee na-ayọ Chineke maka anụ ndị na nwunye ndị nwere nsogbu, ka Chineke nyere fa aka sị na amara ya ka ha mee gịnị ka ha dozikwa dịkọtakwa ọnụ ọzọ. Ndị na-ebi ọfụma ka Chineke gbaa afọ ume ka ha jisie ike maka na ọ dịrọkwanụ mfe. Zachariah sị no, it is not by power or might but by the grace of God. Ndị na-atụkwa n'anya ụmụ okorobịa na agbọghọbịa nọ n'etiti anyị na-atụ anya na enwere ndị ọ ga-abụ ha na fe echi niile, ka Chineke gbaa afọ ume nyefee amara ka ndị na nwunye fa bụrụ nke ya ga-eji wee na-eme gịnị wee na-ama atụ kwudosi ike dị n'anya ya dị ire site na Kristi onye nwe anyị. Udo dịrị unu.
anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke, nna ji ike niile, onye mere eluigwe na ala, ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa atọ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu, a mụrụ ya ma emeghị eme, ya na nna bụ otu ihe, ihe a ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata, o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontus Pilate, ọ taa afụfụ, ọ nwụọ, enie ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwu, ọ rọgo n'eluigwe na ọ n'aka nri na ma ọ ga-abịaghachi ọzọ n'ebe ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe, ekwe na mmụọ nsọ onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpuru na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu, ekwe n'otu nzukọ nsọ katọlik na apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ, ma atụ onye mbito n'ọnwụ ndị nwụrụ anwụ. Ụmụnne nna Chineke, ezigbo anụ ndị na nwunye nke ndị otu Kristi na-egosipụta ezi ịfụnanya dị n'etiti Chineke na ụka ya, na ezi ịfụnanya anụnwa dị n'etiti anyị na Chineke, ka anyị werezie obi umeala wee kpọkuo ya enyemaka ya na mkpa anyị dị iche iche, ka nke ahụ ka nke mkpụrụ obi. Ndị ga-edu anyị n'ekpere. Amen. Dị nwe na nụrụ arịrịọ anyị.
Dị nwere anyị nụrụ arịrịọ anyị ka anyị nụtazi isi atizie mkpa ndị ọzọ anyị bụ n'uche. Cheta ụmụaka ndị amụbara amụ, the unborn babies, dịka a yọrọ n'aja misa. Chetakwa maka ezumike mkpụrụ obi Pastọ Chidi, ka Chineke nabata ya na n'ezie. Anyị chetakwa Fada anyị na ezumike, ka Chineke nọnyere ya, mekwazị mgbe ọ na-anachigata azụ ka ọ nata n'udo na ọṅụ na-enwere nsogbu ọbụla. Chineke nna pụrụ ime ife niile na ọnụ arịrịọ na ekpere nke anyị bụ ụmụ gị na-ebute n'iru gị n'ihi obiọma na ịfụnanya nke inwe n'ebe anyị nọ. Biko mere anyị ihe niile nke anyị yọrọ gị, ma mee karịa ka anyị yọrọ site na Kristi dị nwe anyị. Yọbanụ ụmụnna nke aja mụnụ nna chụgasụ Chineke dị ike niile nara nọ. Onye nwe anyị, biko nara aja ake a iji iwu gị tọọla anyị ntọala ya, nara ihe omimi nke dị nsọ nke anyị na-bụ ụmụ odibo gị na-ehunyere gị iji kwụọ ụgwọ anyị ji, were ya kpọbata anyị na nzọpụta na ịdị nsọ zuru ezu site na Kristi dị nwe anyị. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi enu, ka anyị ndị nwe Chukwu anyị ekene. O kwesịrị eze rugo eziri ezi na azọ ndụ na anyị ga-eji gị ekene oge niile ebe niile. O nna dị nsọ, Chineke dị ike niile dị ụwa ka ụwa site na Kristi dị nwe anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka a mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ egbebe site n'ọnwụ ọnwụ n'elu obe, bịa si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebe ebe.
N'ihi nke anyị na-eso igwe mmụọ niile nke eluigwe na-eto ebube oge niile na ukwe na-ekwe. Nna anyị dị nsọ ezie, sọ gị na-edu ihe dum nsọ. Anyị na-arịọbido onye ndị a site n'ịkwụsa mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye n'ọnwụ nke o jiri aka ya wee nara, were achịcha nye gị ekene na otuto, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a rie na ya unu niile, nke a bụ ahụ m ka a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyị asị, o buru iko mmanya nyekwa gị ekene na otuto, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi na n'ihi mmadụ niile ka ewe gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ife omi nke okwukwe anyị na-eme ugbu a. Anyị na-ekwupụta ọnwụ gị, na-egosi na mbilite n'ọnwụ gị, o Kristi wee ruo mgbe ị ga-abịa ọzọ. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume anyị arịọ ka anyị bịa nanata ahụ na ọbara Kristi bụrụ otu si na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ ị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis, bishọp anyị bụ Nicholas na ndị ofu ọta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwu wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke mbe gị, biko mere anyị niile ebere. Ka anyị soro Eji Maria dị ngọzi, nne nke Chukwu, Josef dị asọ bụ di ya, ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa okita ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebe site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-esonye ọ bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-edikọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otuto niile site n'ụwa tụwa niile. Ụmụnna, ka anyị were ebere na nzọpụta anyị kụziri anyị wee kpọkuo Chukwu nna nna anyị nọ n'eluigwe, o tozuru afọ gị, ọchịchị gị bịa, uche gị n'ụwa ezi ihe n'eluigwe. Taa dị nke ụbọchị a, gbara anyị efe anyị gaa dịka anyị si gbara mefere anyị, ekwela ka anyị na-adịghị azọpụta anyị na-ajụ. Zọpụta anyị a na-arịọ gị, o zọpụta na-ajụ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka azọpụta anyị na njọ oge niile anyị gbana nsogbu niile. Were nchekwa dị nsọ na-atọ maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, egwa ndị apọstụl gị, udo ka nna hapụrụ, udo nke m ka a na-enye unu. Enekwana anyị na-abịa anyị, kama nekwasị anyị n'okwu nke nzukọ gị,
nye udo n'ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, ibe dị ndụ na-achị ebe udo nke osogbu adịrị unu mgbe niile. Nyerịta n'onwe na ekene nke udo. Na-enwe atụrụ nke Chukwu na edigbo na Jesu Kristi na-ebechapụ njọ nke ụwa, ha nwere isi ọbụ ndị akpọ n'orike nwa atụrụ Chineke iwenụ etu sọrọ nke ịbata n'ime ụlọ na mkpụrụ asụsụ na mkpụrụ obi nke adịrị.
Ka anyị rịọ arịrịọ. Chineke ji ike niile, anyị ejiri n'ihe ọgbụgba ndụ gị rijuo afọ, jirikwa ya ṅụjuo afọ. Biko anyị na-arịọ mee ka anyị yie Kristi ahụ, onye anyị natara site na Kristi dị nwe n'anyị. Ka anyị nọdụ anyị. Otuto dịrị Jesu. Otuto dịrị Jesu. Second collection bụ for church maintenance. Biko donate generously. Choir. We have reached our goal in the annual Catholic Appeal campaign, but we remind you to please fulfill your pledge. It is just pledge. And thank you for your generous response. If you haven't, there is still room to do so, even though we've reached, because the excess comes back to the parish. The classes for adults is still ongoing for sacrament, baptism, Eucharist, and confirmation. The religious education classes in person starts 9:15 to 11:25, and the visual class 12:30 to 1:15. We remind parents to please take notes. Monday, October 4 is the feast of St. Francis, and we will be blessing animals, that's pets, at 8 a.m. Mass. You're welcome to bring your pet. October is the month of Holy Rosary. We invite you to join us to pray the Rosary every Friday, 8 a.m. and 9 p.m., followed by bilingual Mass. I have an invitation from Sister Nwizu. Sister Nwizu na-emerụ papia na mamia anniversary. 65 years of marriage. Ezinna Michael Nwizu and Anastasia Nwizu. On October 8th, this Friday, it will be at Sacred Heart Catholic Church, St. Aventon, New Jersey. We will put it again in the forum. We put it before, and reception will follow immediately after Mass at the same venue. One of my sister, Genevieve Mwizu, she sometimes come here and worship with us. That our 3rd October, first Sunday, Ndine, Bagoten Kunonalo blessing. Also, Gina Yana Nyonu, the choir and the woke. Give us song for the mothers. Let them come and take their blessing.
enyemaka anyị dị n'afọ Onyenwe anyị. onye kere n'igwe na Osebụrụ ụwa nụrụ arịrịọ anyị. akwa ruo ya ntị, Onyenwe anyị nọnyere unu. mekwa mmụọ gị. Chineke nna pụrụ ime ife niile, anyị na-ekene gị maka onyinye nke ụbọchị tata, ijikwa zuru okwu gị zụọ anyị nri gbasara alụmdi na nwunye dị ka iwu nzukọ gị na echiche Chineke si wee dobe ya bido n'okike ụwa. Anyị na-ekene gị n'isi ndị nna anyị n'ụwa, ndị nabatara echiche ọma gị n'ụwa wee nọdụ na ya bụ njem nke ịkpọrọfa. Anyị ma na ọ bụrụ ife dị mfe, mana ọ bụ ike gị ka anyị ji aba mba. Anyị na-ayọ ka ịgbatị aka gị dị nsọ gọziere anyị ndị nna anyị, gọziekwazị ndị di ha, gọzie ụmụaka fa, nye ha ike nke ahụ ka nke mkpụrụ obi, chekwaa ha n'aka ajọ mmụọ na aka ajọ mmadụ, nye ha amara gị na uju. Ndị na-enwe nsogbu ọbụla n'ezinụlọ ha, ka ha wee nwee ike merie ọnwa niile na-abịakwute ha nọ. Onye nwe Chineke gọzie ebe ha si enweta ọbụla dị ihe ha ji enyeta ndụ n'ezinụlọ nke inyere ha anya. Mee ka ụmụ ha na-erubere ha isi, bụrụ ụmụaka ga-eji maatụ n'ọdịnihu, ka ndị di ha na-egosikwa ha ezi ịhụnanya, ezi nghọta, ka ọ ga-abụ ha fesịa gị nke ọma n'ụwa, ka afụkwazị gị iru na iru na anyị eze gị site na Kristi dị nwe n'anyị. Site na ayọ nke nna anyị dị asọ, ka Chineke jike niile gọzie, chekwa ma nọnyere unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo dịrị unu. Imela. Imela. Enye ekene onye mere ka anyị dị ndụ n'ụwa. Imela. Sad news, uno maka ndị nọ na forum Imachi, bro Imachi that worship with us here. Nwanne nwoke nke tọrọ mmadụ wee tie na kpuru ụra o tetere. So biko unu reach out to Imachi at this difficult moment. I nwere birthdays. Love me upon you. And the blessings of the Lord be upon you. Be blessed. Aga gbakọrọ anyị nnọrọ m na Jojo. Oh, Jojo dịkọ na-akwado ihe na park. Any anniversary? Anniversary. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Ndị bedde bịanụ nara ngọzi. Ọ dị ha mfe. Enyemaka dị n'afọ Onyenwe anyị. Onyenwe anyị nọnyere unu. Chineke nna pụrụ ime ife niile, anyị na-ekene gị maka ndụ i nyere anyị bụ mmadụ, ọ kachasị ndụ n'ime gị site na nwa gị bụ Jesu Kristi. N'elu ụmụnne anyị ndị nọ n'iru gị ugbu a na-echeta ụbọchị tata ma ọ n'izu ụka a bụ ncheta ọmụmụ ha. Anyị na-ayọ ka ị gọzie fa ndụ nke i nyere ha, ka ị gọzie ya,
chekwaba ha ihe mmerụ arụ ọbụla, chekwaba fa n'ọnwụnwa na nsogbu ọbụla. Nye ha ike ka nke ahụ ka nke mkpụrụ obi. Gọzie mbọ ha na-agba, aka ọrụ ha, ma ọ bụ nkwa ndị na-agụ akwụkwọ nke ha na-agụ, ka ha na-amata ma na-aga nke ọma, na-aga n'ihu. Chekwaba ezinụlọ ha dị iche iche. Gọzie ndị gbara ha okirikiri, ka ha na-enyekwazị ha ezigbo nkwado na ezi ndụmọdụ. Ka anyị na-ayọ gị, ha fesịa gị ọfụma n'ụwa, mekwazị ka afụ gị iru na iru na alaeze gị. Nye ha ezi ndụ, ogologo ndụ na ogologo ndụ, ahụike na enu ahụike site na Kristi onye nwe anyị. Ka Chineke gọzie, chekwa ma nọnyere unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Congratulations, happy birthday. Sorry. Happy birthday. Oto dị Jesu, anyị ekene anyị niile maka ịgbakọtakwa ọnụ na mmalite ụbọchị n'izu ụka, wee kene Chineke maka ndụ o nyere anyị, wee na ya ka ọ gọzie anyị, gọziere anyị izu ụka, ka ọ baara anyị uru, baara ezinụlọ anyị uru, nye anyị amara ya si n'igwe n'uju site na Kristi dị nwe anyị. Unu kwuruzikwa ọtọ, anyị agbasa. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa agwụsịgo, na-aba n'udo.